Opa ke na jo. Na kwani ya. Otu kwani ya. Otu kwani ya. Na kwani ya. Na kwani ya. Na kwani okwa ya ga. Na kwani ya. Okwa wi aga. Ona ha bushi. Koko ndị be anyị bịakwanụ nụrụ ife na-eme ebe a na-asịkwanụ n'ọkwa na-alọ ndị izu ọgụ ka nke anụ nwa na-eme asị na nwoke nụzie nwaanyị na-abụ kacha zero na ụmụ fati gbuo onwe fa na fa zọgbuo na fa na-azọ prọpati fa na-azọ ana bịakwanụ ka unu nụrụ ka nke anụ nwa si wee mee na onye onu fụrụ na-akụrisikwa chọpụ nwanne ya nwoke bụkwa nwa nwaanyị nke abụọ onye nne ya si windo mọbata wee sị na nwa nwaanyị nke izizi na ọ ya aṅụ mmiri tọwa iko maka na ya bụ nwa nwaanyị nke izizi na ụmụnne ya anwụsisigo n'ọsọ ọsọ ya fọkwara n'afọ nne ya fa wee kute wee so ya hala anwụ wee halụ mmiri wee so ya na-akọwakwa n'ikpe anụnwa na-eburugokwa ya wee jee na nke igwe obodo fa igwe kpecha na fa nke anụ fụrụ na-akụrisi ife na ọ chọghị ige ntị ka ọ n'ife igwe kwuru maka ọda anya ka onye na-aṅụ mkpụrụ mmiri na nna anyị bi n'ime ọfịa ibe ya nọ na mme maketi na-azọ chọpụ witi ndị ọgbọ ya ibe ya nọ na arịarịa aba na-azọ ana na-azọ chọpụ witi ndị ọgbọ ya ibe ya nọ na trade fair Lagos na-azọ chọpụ na-azọ ana witi ndị ọgbọ ya ọ bụrụ na vileji ka ọ ya abịa na-akụrisi afụfụ nwanne ya nwoke tara ụlọ nwanne ya nwoke lụta chọpụ nwanne ya nwoke lụtara nwunye ya ka o ji ife na-akụrisi okooko amaghị ego na-ele akpa simenti o wee bụ na onye nke unu fụrụ kịta na-ekpesa ife anya nwa na-ebe anya ma anya ma nyanwa bụkwa na onye a na-emegbu afa ya bụ Chidozie Nwankwọ nya bụkwa na nwa nwaanyị nke izizi sọsọ ya fọrọ n'afọ nne ya okooko nwanne ya onu fụrụ do anya ka onye na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ igbo na-aṅụ nna anyị bi n'ime ọfịa dịka onye nọ n'otu nzuzo afa ya bụ Nnamdị o wee bụ na Chidozie onu fụrụ ebe a na-akọwa na mama ya bụ nwaanyị nke izizi na ọ mụtara ụmụ nwoke ịtọ na ụmụ nwoke na-abụtọrịa na fa nwụrụ anwụ na ofu onye n'ime fa anụgo nwaanyị bifo wee nwa na ka ọ nwụchara ka nwunye ya koruru akpị ya nawa duto na nwunye ya amụtaghị nwa na ya bụ Chidozie anụnwụrụ na-afụ ebe a na mama ya kpọkwana ya wee na ikwu nne ya mgbe ọ dịkwana 2 months n'ọnụ ikwu nne ya ka ọ nọ wee mee 39 years wee natazie na be nna ya na mgbe ọ natara na nwanne ya nwoke nke ahụ nwụrụ anwụ na ọka nọ ndụ na nwanne ya nwoke a bụzi onye nyere ya n'obi nke ya ebe ọ lụrụ ụlọ Chidozie na-ayọ ndị alọ ndị izu ọgụ ka fa gbatara ya ọsọ enyemaka ka fa bịakwa kịta nyere ya aka bifo ndị nna ji nya na ya egbukwa ya na ndị onufụlụ ebe a sị na fa ya egbu ya dịka fa si wee gbuo ụmụnne ya na-abụ ndị nke nwụrụ anwụ onwekwe na ife mmadụ anyị afụ Chidozie wee na-akọwa na anaghị nwanne ya nwoke nyere ya bifo nwa n'ebe ahụ ka ọ lụrụ ụlọ n'ụlọ ahụ ọ lụtara na ndị nke ụmụ nwaanyị nke abụọ na fa gburu ngwongwo fa wee bịakwa wee sie wee biri n'ụlọ ahụ na onye kwọrọ falumu ebe ahụ na ife na-esezi okwu kịta anụnwa bụ chọpụ ọ lụrụ nwunye ya onye nke unu na-afụ na ụmụnne ya wee bịakwa wee na-azọ ụlọ ahụ ọ lụtara nwanne ya nwoke nyere ya n'obi bifo nwa na fa na-azọ ụlọ ahụ azọ jekwa na-azọ ya bụ chọpụ ọ lụtara nwunye ya azọ nke bụ na onye nke unu na-afụ bụ Nnamdị wereziri ife wee jekurisicha anya bụ chọpụ onye onu fụrụ ebe a na-akọwa na ndị nke anụnwa na-edugokwa afọ a n'obi onweghị nkechi ije na n'obi ya ka o jekwa simenti na brọkụ ọnụ na okwute ọnụ ka ọ lụọ nke ya nọ na nke nwanne fa nwoke gbara okpo ofufu wee lụta ka fa ya abịa na-azọ jee na-akụrisi chọpụ ọmaghị ego na-ele akpa simenti nwata nwa okorobịa wee na-akọwa na ba na unu fụrụ ebe a kịta anụnwa bụ ba na-eji wee kwa mama onye nke anụnwa na-akụrisi ụlọ ya bụkwanụ nwaanyị nke abụọ na ka akwachara mmafa fa wee were nya bụba na-eji wee kwa ozu wee bịa kerie n'ihu ebe ọ lụrụ ụlọ obi wee sị ya na omekata tọpụ nya bụbana na fa ya egbu ya na fa ya etigbu ya gbuo ya ka fa si wee gbuo ụmụnne ya ndị nwụrụ anwụ na ife ọ na-ayọkwa kịta abụ ka ndị alụ ndị izu ọgụ gbatara ya ọsọ enyemaka na ọ bụrụkwa na ọ lahụa o tetaghị obụla onye nwụrụ anwụ na unu marụkwa na ụmụ nwaanyị nke abụọ bụkwa ife gburie na fa aṅụkwara iyi na fa ya egbu ya na ọ na-ayọ ndị alụ ndị izu ọgụ ndị ọrụ nụrụ n'okwu ndị makwana ka a ya esi wee kpee ikpe anụnwa ka fa bịa kpee udo n'etiti ụmụnne ya fa egbuo ya n'oge ya erughị eru onwekwe na ife mmadụ anyị afụ na ya egekwe ntị ka unu n'ife nya bụ nwata nwa okorobịa kọrọ ebe anụnwa unu si na mmadụ ya apụta ihe ejecha ife ya alụ witi ụmụ okorobịa ibe witi ndị ọgbọ ibe ị nọrọ na vileji na-akụrisi nke nwanne nwoke lụtara alụta echiri gị aka na korota nna o kwesị na-edugo gị ụlọ kedu ife kpatalụ na ihe eje kpụbụrụ ọkụ lụọ ụlọ ebe eduru gị ụlọ ị na-eme ka onye isi ndị mkpụrụ mmiri onye na-aṅụ nna anyị bi n'ime ofe onye nọ n'otu nzuzo asị oke ike nya ka ike ojebe na anụ na asị ọchịcha nya gbaa ahụ ojebe na ite ofe n'ife iweje foonu gị na-evido nwanne nwoke ebe ọ nọ n'ihu be ya n'ihu ụlọ ya ị bịa na-evido ya ikolo ka ndị je chọọ visa Amerịka enye họfa hapụ nwanne nwoke ka ọ ṅụọ mmiri tọwa iko
jee kpata ego nke u jee lụọ ụlọ nke u. Chidozie na-akọwakwo na mama nke nyanwa ka nọ ndụ kama na mama nke ndị a bụ ndị nwụrụ anwụ. A sịkwarụ na o nwebeghị ụdịka ebubo fe ebobeghị nwatakịrị nwa okorobịa na kọmuniti fa na ife fọrọfa bụ ibute ozu mmadụ debe n'ụlọ biya eti na ọnya gburu na fa akpọgorie polisi kpegide ikpe na-akpụpụghị n'ụlọ ikpe ndị ụlọ ikpe kpegide ikpe na fa ejego na nke igwe nke bụ na oruru mbọsị ya igwe si na ya ebutezi arụsị ka aṅụa ka onye ọbụla zuo ike oluzie mbọsị igwe butere arụsị ka aṅụa na afọ ọzọ ndị nke a na-akụkpọsị ụlọ onye afa ncha gbafere ọzọ. ụmụnne m ndị Igbo ndị Naịjirịa niile na ndị Arondizuogu ihe mere onye na ndị akụ nwata biko na batanụ ọzọ na akụ na ụghe na-eme na be nna m ndị nna ji mụ na ha bụ anaghị achụ m aka nri aka ekpe si na ọsọsọ m fọrọ n'ịmụ nne m nna m nụrụ nwaanyị na-abụ nne m nwe isi nwaanyị mụta anyị nwoke na-atọ anyị atọchara ndị enu mmadụ abụọ tọrọ nna m nwa na 39 years no wife no child 46 years no nothing ọwụsọ m ha sịbe ọrụ ọgọziri sọ na nwe ihe mmemme na ha dị mmadụ isii na ha ya agbakọ aka eme ihe ọra nchọ. Nwanne nna m bi na be m n'ụlọ nọ otu ụmụ ya na-esi nwe nke mbịa nwara na nwunye nke abụọ ya nkwagharịa ha nche na be m aka ha bi na nwanne m ha nche gbakọ aka ọnụ sị na ebe ọrụ nna m gwara na ha ya achụpụzi na be m asị nwadị ya bara na ya ekechakwa ihe a ihe niile na-eme ihe nwe onye nwere ana ebe a nwe onye nwere property hia ha sị na onwe ihe mmemme ụlọ m lụrụ ha je ha n'ụlọ ahụ kụwasịa ụlọ ahụ kwụpụsịa dị ho windo kwụpụsịa dọọ ya bụkọ ihe dị ebe ahụ si nna m sepụta isi ha egbuo m. Nwanne nna m bi na be nsị ha nje ha na-eme ekwughị m okwu mgbe ha nkịtị ha jee na shọpụ n'ọrụ nwunye m ebe ọ na-ele anya n'ihu m ofu nna ndị ahụ kulikwa shọpụ ahụ ụdị ngwa ahịa dị n'ime full provision store and food items. Ọ kuliri shọpụ ahụ wepụghị ihe netere na ya na ụnụ ya hụ vidiyo ebe ọ na-akụli very proud and enwe mere na abụchi anyị ekechakwa ihe nna anyị onye ọbụla n'ọrụ onwe ya o ketara na asaịdị o ketara na inside this compound mma ha nwụrụ anwụ agwacha ya ya were bana ya dochere na ibesita atụ blọk ma windo palọ si na nwopịa na ha ebu mgbe abemọkụ ekwenye ya ihe njiri eme vidio a na-egosi ụnụ ya nwụ biko ụnụ nwere ike ịhụcha nta ụnụ ahịa ahụzi m echi mana ọkụ ụnụ ụwa mmadụ ihe na-eme na nwa nwochikwuru mmadụ ka m siri wee jee gosi enwezi nwanne nwoke enwezi nwanne nwaanyị sọ m fọrọ ejegova eze gwa ha si ha na adịgeshọn nke mbụ ha bụrụ m na o ruru n'ịta arụsị ha gbaa ọsọ bịakwa werekwa nda ka esi bịa gwa gazi na tradishọnal kansụl ka ekwuo dị nwata ka mara onye nwe ebe a mara onye ọ dụrụ ha sị na ha gaghị eme onye ahụ jinazin naanị kpọọ polisi ọwọkụ ọbeze jide properties na-emebisi si na nkwụ na ha egbu m ma ebe ọ na-atụrụ m ọgụ na-achọghị m ya atụkwara ya ụnụ ya hụcha dị vidio shọpụ nwunye m akụriri enwezi ihe nwunye m na-eme na biko ndị Naịjirịa na ndị ụwa ya nidiri injustice biko ọbụna afụgo ka o si chalenji ụta na-atụ dozo n'aka n'ihu ọ pụta na-atụ aka n'ihu dozo nọrukwara na nepani ha na-efido ọwepụ ihe merie nnadị na-efido anyị nnadị na-efido ọdị na-efido m ọnwa ọwepụ ihe mere gị ọkwa gị bụ sọfido nwaanyị ọwepụ ihe mere gị ị na-atụ aka nnadị na-atụ aka ọkwa gị na-achọ ọwepụ ihe merụ gị ibe sịrị ga nwe ụra ka ha ji gị nwe ụra jama ya ụra enough is enough jama ya ụra gọziri ga nwe ụra ọfịsịrị ga nwe ụra jama chidozie ụra jama chidozie ụra jama ya ụra jakụọ ya ihe ya kụ ka ha ji gị ya kụọ ya ihe ọfịsịrị ga-akụ ya ihe ya kụọ ya ihe anyị ga-evido fisi vidio anyị ga-evido fisi vidio nakwa ya ọ sị na ọ ga-nwe ụra ọ chọkwa na ejewe chidozie nọrukwara ana ọ chọkwa na ejewe ọ bụ ya bụ ụzọ na-evido ọwụpụ ya merie nakwa ya ọ bịabịara gị na mre gịnị ibuchi ya ayo is God ọ bụ onwe ihe ọ ga-esi
esi kedu ihe ọgwụ ke ihe ọgwụ ebe ndị ahụ wee mee ihe ọmụ ihe merụ gị nekwani ya gị postu ka gị postu my own gị postu nke m ọ bụrụ na ha fie merịta ụmụ mmadụ efiti ya ọ bụrụ ka ọ si afịa aka ọ na-atụ ya aka ọkwa gị na-achọ nekwani ya ọ tụwakwani ya ihe nekwani ọkwa ya aka nekwani ya ọkpọwụ ya aka ọ na-ahapụ shie ịbụwana bịa kụgbuo ya bịa kụgbuo ya Nnamdị bịa kụgbuo ya touch me. You are not God. You can never be God. You can never be God. If you yes. I got it. Actually, you can't do anything. I got it. Don't worry. I got it. I don't subject each other. I will send you to prison. I want to do it. This house, this place belongs to me. Never go for I know everything. Why would you walk over? No matter what. You're supposed to understand. This one to the side. You get? I do let them take me to anywhere they like. And in the moon, compared to us, naturally, you get. And I thought this guy would do explanations. If I give you a ticket, leave the toilet. Huh? You don't want to know me. Toilet. Oh, heck. Toilet. Adamu. Ima rules na govern environment. Don't worry. And I will teach you a lesson. ọkwụ na-afụgo ka o si wee mee o nwekwo ndị mkpuchinatara ebe ododo dị bọyị na-akwa ya ekpuchinata ya maka ndị nwe iwu akwụkwọ agaba ghara isi n'ọgụ na mgba nke bụ eziokwu bụ na onye a nọ n'ụlọ bie onye nke a chọrọ ya wee bịa onye a bụ onye na-achọ okwu onwe onye nọ na kọmentị wee na-asị ebe ọ bụ na igwe ekpegwe ya na ndị anụnwa anụghị ife igwe na-ekwu daa ma isi na o nwere ife na-ebu ndị anụnwa isi ike na fanụ n'otu nzuzo ma na o nwere ife fanọ na ya na-ebufe isi unu nọ ebe ọ na-anyalụ nwanne ya nwoke isi na ọ ya anwụ asị na ọ na-agwọ ọgwụ ka asị na ọ na-agba egbe ka asị na o nwere ife ọ nọ na ya na-ebu ya isi ka ọ gịnị nna ya anwụ o ife ibubu David ebe chi udebelụgụ ndị wee nọrụ ndụ wee ruo kịta anụnwa
ọbịa na-egbu gị ga-egbu onwe ya na ọ bụ ha ajọ ọgwụ ifefa meta fa werukwa isi fa wee buru ọ na fa amaghị mgbe nnefa mabata ka fa gwa nnefa anya mapụkwa nnefa mabata nwaanyị nke bụ orugo kịta anụnwa abịa ka a na-achakpodozi nwaanyị nke izizi anya ọkwa ka unu wee na-afụ ịnọrọkwa na di metakwa digu mma ka ọ ghara ịnụtakwa nwaanyị nke abụọ ka ọ ghara ịnụtakwala unu isi ọwụwa everyday ọgụ na mgba ọnwa onye nọ na kọmentị wee na-asị ka ifefa ji wee werụba na mama fa nwụrụ anwụ bịa kee n'ụlọ nwa mmadụ na onye agburu nnefa fa ya alụta nwa ụlọ nke fa ka fa jee kee ebara mama fa ebe ahụ na ifere onwe fa na-emekwa fa kekwa fa kporu tụfịa